Akwụkwọ abụọ nke Esdras ma ọ bụ Ezra Samuel isi nke abụọ. Mụ onwe m bụ Jehova sịrị, m mere ka ndị nke a pụta n'ohu, m wee nye ha ihe m nyere n'iwu n'aka ndị ohu m bụ ndị amụma, bụ ndị ha na-anụghị, ma emewo ka ndụmọdụ m niile tọgbọrọ n'efu. Ụzọ unu ụmụ m, n'ihi na mụ onwe m bụ nwanyị di ya nwụrụ, nke a hapụwokwara, mụ onwe m were ọṅụ rigoro unu, wee tụfuo unu n'ihe mgbu na iru uju, n'ihi na unu emehiewo n'ihu Jehova bụ Chineke, meekwa ihe ọjọọ n'ihu m. Ma ugbu a, gịnị ka m ga-emere gị? N'ihi na abụ m nwanyị di ya nwụrụ na onye a hapụrụ ahapụ. Jeenụ ụmụ m, rịọnụ Jehova ebere. Ma mụ onwe m, nna, akpọkuwo m gị ka ọ bụrụ àmà tinyere nne ụmụ ndị a, n'ihi na ha edebeghị ọgbụgba ndụ m, ka ị wee mee ka ha daa n'ọgbụgba aghara, meekwa nne ha ka ha laa n'iyi, ka ha wee ghara inwe mkpụrụ, ka e wee gbasasịa n'etiti mba niile, ka aha ha kpochapụrụ ọgbụgba ndụ m, ka ha kpochapụworo gị n'ala. Asọ, gị ndị na-ezobe ndị ajọ omume n'ebe ị nọ, gị ajọ mba, cheta ihe m mere Sodom na Gomora, bụ ndị ala ha dị n'ebe a kpochiri akpochi na ntụ ntụ. Jehova wee sị Esdras, gwa ndị m na m ga-enye ha alaeze Jerusalem, nke m ga-arara nye Izrel. Ọzọkwa, e wee were ebube ha nyeghachi onwe m, nyekwa ndị ụlọ ntu ebighị ebi, nke m doziworo inye ha. Ha ga-enwe osisi nke ndụ ka ọ bụrụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Ha agaghị adọgbu onwe ha n'ọrụ, ike agwụkwa ha. Rịọ ma ị ga-anata ekpere ka ụbọchị gị wee dị ole na ole, ka ha wee dị mkpirikpi. A doziworo gị alaeze. Lee, kpọkuo eluigwe na ụwa ka ha gbaa àmà. Kpọọnụ ha ka ha gbaa àmà, n'ihi na ha hapụwo m ihe ọjọọ, kee ezi ihe, n'ihi na mụ onwe m na-adị ndụ, ka Jehova sịrị. Nne, makụọ ụmụ gị, m ga-eji ọṅụ kpọpụta ha dị ka nduru. Gị onwe gị, ka Jehova sịrị, m ga-emekwa ka ndị nwụrụ anwụ bilite n'ọnọdụ ha, mee ka ha si n'ili ha pụta, n'ihi na amawo m aha m n'ime ha. Atụla egwu, gị nne ụmụ, n'ihi na ahọpụtawo m gị, ka Jehova sịrị. Maka agbịrịgba gị, m ga-eziga ndị ohu m bụ Aịzaya na Jeremi, ndị m dọworo ndụmọdụ ha nso, doziere unu osisi 12 nke jupụtara n'elu ugwu dị iche iche, nke roz na ụrọdị na-ekwu n'elu ya, nke m ga-ajụjụ ụmụ unu mkpụrụ, na dịka ọtụtụ isi iyi nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na asa dị ike. Mere nwanyị di ya nwụrụ ezi ihe, chebere nwa mgbei ikpe ziri ezi. Nye onye ogbenye, chebe nwa mgbei uwe onye gba ọtọ. Gwa ndị gbajiri agbaji na ndị na-adịghị ike, achịnala onye ngwọrọ ịchị ọchị. Chekwaa onye nwere nkwarụ ka ndị ìsì. Mmadụ hụ ọhụ nke ebube m. Chebe ndị agadi na ụmụntakịrị n'ime mgbidi gị. N'ebe ọbụla ị ga-ahụ ndị nwụrụ anwụ, debe ihe ịrịba ama n'isi ha ma nyefee ha n'ime ili. Ma m ga-enye unu ọnọdụ mbụ na mbilite n'ọnwụ m. Nọgidenụ na-adị jụụ, ndị m, na-ezu ike, n'ihi na izu ike unu na-abịa. Na-azụ ụmụ gị, ezigbo onye na-enye nwa ara, ma mee ka ụkwụ ha guzosie ike. Ma ndị ohu gị
nke m nyeworo gị, ọ dịghị otu n'ime ha ga-ala n'iyi, n'ihi na n'etiti ọnụọgụgụ gị ka m ga-ajụta ha. Unu echegbula onwe unu, n'ihi na mgbe ụbọchị ahụhụ na mkpagbu gabiga, ndị a ọzọ ga-akwa ákwá na-ewutekwa unu, ma unu ga-aṅụrị rijuo afọ. Mba dị iche iche ga-ekwosa okwu gị ekworo, ma ha apụghị ime gị ihe ọbụla. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Aka m ga-ekpuchi gị, ka ụmụ gị wee ghara ịhụ Gehenna. Ṅụrịa ọṅụ, nne, ọ bụ na ụmụ gị, n'ihi na m ga-anapụta gị, ka Jehova sịrị. Cheta ụmụ gị ndị na-arahụ ụra, n'ihi na m ga-akpọpụta ha n'ebe nzuzo niile nke ụwa. M ga-emekwara ha ebere, n'ihi enwere m obi ebere. Makụọ ụmụ gị ruo mgbe m ga-abịa kpọsara ha ebere, n'ihi na olulu mmiri m na-asọfe. Amara m agaghịkwa ada. Esdras natara iwu n'aka Jehova n'ugwu Horeb ka ọ gaa Izrel. Ma mgbe m bịakwutere ha, ha jụrụ m jụkwa iwu Jehova. Ọ ga-enye unu izu ike ebighị ebi, n'ihi na ọ dị nsọ, bụ onye na-abịa n'ọgwụgwụ oge a. Ọ dịrị na njikere maka ụgwọ ọrụ nke alaeze, n'ihi na ihe ebighị ebi ga-enwukwasị gị ruo mgbe niile. Gbanarị onyinyo nke ụwa nke a, nata ọṅụ nke ebube gị. Ana m akpọkwa ama nke onye nzọpụta m n'ihu ọha. Nara na ihe Jehova nyere n'iwu, ṅụrịakwa ọṅụ, na-ekele onye kpọworo unu n'alaeze nke eluigwe. Bilie, guzo, hụ ọnụọgụgụ ndị a karachiworo n'emume nke Onyenwe. Ndị wezugoro onwe ha site na ndo nke ụwa anatawo uwe dị ebube site n'aka Onyenwe. Weghachi ọnụọgụgụ dị n'uju, o Zayọn, ma mejupụta ngụkọ nke ndị gị ndị yi uwe ọcha, ndị mezuworo iwu nke Onyenwe. Ọnụ nke ụmụ gị nke na-agụsi ike emezuwo. Rịọ ike nke Onyenwe, ka ndị gị ndị a kpọworo site na mmalite wee bụrụ ebe e doro nsọ. Esdras hụrụ n'elu ugwu Zayọn nnukwu igwe mmadụ ndị m na-enweghị ike ịgụta ọnụ, ma ha niile ji abụ ụtọ too Onyenwe. N'etiti ha, e nwere otu nwa okorobịa toro ogologo karịa ndị ọzọ niile, ma okpueze n'isi ha niile. Ọ bụ ka o doro okpueze, ma ọ dị elu karịa ha. Ka m tụrụ anya na nke a, wee jụọ mmụọ ozi ahụ sị, gịnị bụ ihe ndị a, Onyenwe anyị? Ọ zara sị m, ndị a bụ ndị yipụrụ uwe na-anwụ anwụ, yikwasịkwa anwụ anwụ, kwupụtakwa aha Chineke. O wee sị mmụọ ozi ahụ, onye bụ nwa okorobịa ahụ nke na-ekpukwasị ha okpueze, na-enyekwa ha nkwọ n'aka ha? Ya mere ọ zara sị m, ọ bụ Ọkpara Chineke, onye ha kwupụtara n'ụwa. M wee malite ito ndị na-eguzo ike otu a n'ihi aha Jehova. Mmụọ ozi ahụ wee sị m, jee gosi ndị m ihe dị iche iche na otu oke ọrụ dị iche iche nke Jehova bụ Chineke rụworo.